Ị na-aya hụ na ndị mụwa aftawago Amokwe station. Ọ nwere ya m na-achọ. Kedu ebe bụ Eto Eto? Chimoya Eto. Amokwe station ka ha pụtara kịta. Ebe a bụ nke gbọdọ. Demen, demen. Onye na-abata ọ na-agwa ebe o si esoela anyị na-eshekwa vidiyo a ka ndị ọzọ na-ahụ ihe na-eme. Na ịhụ na Amokwe station bụ ihe anyị nọ ihe a. Amokwe station ka ọ na-aha. Amokwe station bụ ihe anyị nọ. Ọ na-eshekwa vidiyo a. Ga-afụ ozi ọka dị na Amokwe station. Blessed Betus Enterprises all the way from Port Harcourt. Biko, ị bụrụ na onye ihe original na-adị mma. Daa ekene gị. A na-emekwe nnukwu mmadụ bụ ebo. A na-ekene gị. Ị na-ewere onwe gị obi aghịrị. Anyị ekene gị. Ya baala gị o. Ahụ dị gị mma. Ọba high chief. Ọbawa chief, ọbawa chief. Demen. Yes, yes, yes. Yes. Okay, ụwa shadị. Deme. Anyị ekene unu. Unu ga-ahụ nke mmụọ ihe. Ya bụ ịchọkwa ịta ezigbo abacha bịa. Taa abacha wụọ nkwọcha. Ekene gị. Deme. So ịchọkwa original electronics jee na nke Blessed Betus Enterprises na Port Harcourt bụ ọnọ, mana ọ na-ere quality something. Ọ na-ere nkwe wholesale. Ee, deme. Daalụ. Deme, deme. Anyị na-ekene, anyị na-ekene gị. Ya gwa aka anyị aha gị, gwa anyị ka taa nwa dị. Ọ Hillary. Hey, onye ọma mụrụ ya akịta kwọta. Deme. Abụ m onye ụmụaka. Ebe ọ na-aha n'ọnụ. Confirm. Ọ mbụ Chikas. Confirm. Ọ taba anyị na-eme ihe nna anyị ha hafụrụ. Yes. Anyị si anyị bịa hụ ka ede eme. Confirm. Mana anyị hụ ka ede eme na a na-emebe eme. Hey yo. Anyị na-ekenekwa onye si anyị gaba na egwu adụba. Yes. Alụsị ori na-eke. Ah, Na onye anyị na ya si na ọ taba akachiri ya. confirm. Ọ ihe anyị nọ. Anyị ekene gị. Ekwe ngwa ogbu ezu. Deme, nnukwu mmadụ bụ ebo, nnukwu mmadụ. Ya anyị ekene gị. Ọ na-agakwa? Gwa aka anyị aha gị na ka o bude gị. Ụmụaka, ọhịa ụmụaka duru bụ ihe anyị nọ. Yes. And ọhịa ọma. Yes. And anyị pụtara n'igwe. Yes. Ka anyị support ihe a na-eme. Confirm. And anyị na-ekele arụsị olu na-eke ọ bụ ebe ihe si mere na ọ na-aga. Ya baala gị. Anyị ekene nkwu gị. Gwa aka anyị aha gị na ka o bude gị. Ikechukwu anagbuo akpata oyi nwaanyị na ụmụaka. Ah, odogwu. Anyị ekene gị dịka o bude gị. Ihe njitọ ọnụ mbụ m na-eme. Ya baala gị. Ya Ndị baala ọgọ gị. mbụ ndị abụ okwu unu na-emekwa. Deme. Alụ ka esi gbuo isi ọdọ o ji wee Ijie. Ijie. Ụmụaka bụ na Yes. ihe anyị na-achọ bụ udo. Yes. Ihe anyị chọrọ bụ ịhụnanya. Yes. Maka ebe ịhụnanya na-ede ọkụ udo ada abịa ya. Deme. So ihe unu emekwe ọ na-imeta ekwe eje na-evobe ya ike. E nwere ihe anyị jikọtara anyị ọnụ bụ mmanwụ a. Chọọ udo n'ụmụaka. Daalụ. Ịghọtago? Anyị ekene na-ekele gị. gị bụ amụma. Ya baala gị o. Ah, honorable. Honorable, anyị ekene gị. Gwa aka anyị aha gị dịka o bude gị. Yes. Okay. Ihe ndị be anyị kwuru anyị na-eme ma ala na Yes. ọ ihe a na-ekebe anyị n'onwe Confirm. time anyị ji gba be anyị okwu ka ọ hapụ gba anyị okwu Yes. bụ na ụmụaka ji emebe ihe ka a na-eme. Confirm. Anyị dị grateful ndị be anyị na-eme ihe ka esi eme. Yes. Anyị na-akpa ha aghala. Yes. Ihe agịrị ihe agịrị. Yes. And ọ ya adịkwa na ya aga. Yes. Deme, ya baala gị. Nnukwu mmadụ. Anyị ekene gwa aka anyị aha gị ka o bude gị taa nwa. Abụ m onye ụmụaka. Ihe anyị na-eme tata bụ omenala. Yes. Anyị bịara ka anyị zute ndị jere ụlọ. Okay. Ọrụ n'ebe nchekwa. Okay. Ụmụaka na-eme this festival once in a year. Okay. Anyị wee zobe nke this year wee nwee major sponsor si ka ọ gaa bụ Chief Obi Olineke. He volunteered to sponsor majority of ihe for ana Mexico. Ya baala unu. Anyị wee zukọta ọnụ si ka akwado ya na na revive ya. Yes. Anyị wee nwee ezigbo PG Chineke nyere aka n'ụmụaka bụ onye haziri ọnọdụ a weta some reformations. Yes. Ya weta some innovations. Yes. Kazi emechaa ya, a ga-enye prize. Deme. Group and mmọnwụ ndị kacha mma ọfụma. Deme. Devoid of violence. Deme. Ama nnọọ ama mmiri. Anyị ekele gị. Nwa ya baala gị o. Nnukwu mmadụ, anyị ekele gị. Gwa aka anyị aha gị na ka o bude gị n'ihe a na-eme. Amokwe TV nnọọ. Deme. Ebe a bụ Chukwu dị ọnwụ ka. Abụ m ọnọdụ ugo adịghị egbe mma. Deme. Ihe a na-eme bụ ihe egwu. Ee, ụmụaka is reawakening Yes. ndị ha bụ. Yes. Ka onye kwuo onye ekwu ya, ọ na-abụ na ihe a na-ekelukwe ụmụaka agba be ha okirikiri. Yes. Anyị ga-abịa ọnụ mara ka anyị ha be ha ba na-agba okirikiri and ọ na-adaba. Arụsị ori na-eke wee ochi ka o wee gaba n'ihu ya. Anyị nwere PG ka e mere kwukwo wenyitara anyị ọnọdụ elu. Yes. Anyị ụmụaka na-asịsị na ọnọdụ a ga-continue. Deme. Na ihe ọhụụ ga na-eme. Anyị ekele gị. Arụsị ori na-eke wee bata si na ya abụba ihe ọhụụ a aka ikiribegodi ya. Anyị ekele gị. Deme. Ya baala unu. Anyị na-ekele nkwa unu. Ee, ihe a na-eme ọ na-agakwa n'ahịa. Daalụnụ. Ya bara unu. Demen, demen maka isoro Amokwe TV. Anyị na-ahụ ka ushewe obi aghịrị a na-achị. Ya baala unu ebe ọbụla unu nọkwa. Daalụnụ, daalụnụ. Demen, demen, demen o demen. Onye ọbụla na-ekwu, o nwere egwu onye ọbụla na-ekwu. A ga-agbagowe n'obodo ukwu ebe ọ ga-emezi the final report, the final report. Yes, deme, deme, ya baala unu, demenu.